Hi guys, it's your girl Dimma Art and Craft. Today we'll be discussing about our Nsukka traditions that forbid married women from having affairs outside their marriages. Like most step and down low. You will be say you be woman, will be say your two left leg no dey dey one place. One man no dey do you. One chop here, your husband no satisfy you. Any waka. Now the discussion we'll do on top now. Anyhow we collect them. May join us today. We are right here with our elders to discuss the whole thing. So Nani, can you call Nani Omogun Hemaro Nibu? Okay. I'm born. Jim Sharman. I'm Munye Ohola. Mbembu na dog belly. My one bola. Movie Shama Obollo. Yeah, we hear you, Madam. Yeah, you madam. Now you come on and Can I do under Belly? I am Michael Ugu better. I'm Munyo Gumo Babe Obollo-Afor. Here, the Madam Nubolo Lebozuko, Namuzuko, Umo Babe. She table in Shubolo, room bobble. Here I know Bena now, Muno woman cheer and a query. Mobri Heja Goffma, near Bassar, Umena Nsukka, Namena Lubol. Darum, Alan. Okay. Muno mbonye umezeja. Namba ezefimba. Na abia nubola. Abia na umezeja. Namba zoko umezeja. So I'm happy. Na ajuba wunda I'm ndogare. Nega mago. Agwama omar. Odo yo nega maga agwama omar. Obi abai nonta. Aso biara bo ni na wani ojin na ayi nwotere no ojin. Nine. Ayi nwoteko ojin. Got some magic. Nine goes in ojin. Let's talk about no need each na boshi. Aye kilu no. Ayi mumu na agbakoro. Ayi ga Georgina. Mana saka eze chitoke ma anyị taya tatando tata he akaka tati enwenwe nke jeri anyị bụla abịale nke anyị eri bịale ihe anyị lebe anyị na-abịa bụ eze chitoke abịa Ise. Ya wano ojin. Isama. Anyị bịara n'ihe anyị ji maka anọrọ. Ihe anyị tụkwuru nọrọ ha na bụ na ọ bụghị ihe ụmụ nwaanyị na-aja ama nweta n'efu m jasị na m mara na ọ bụ ntama ya mata dogburu ele. Mata ndị ọzọ ga-ama gbogbo mara nta. Ndị echi ga-abụghị ndị be anyị magburu taa abụ ihe maka na onwe ndị ga-ama gị. Ọ bụ ha jere bịa ha bịa dalaga. Onye ọmụsa agwa dị gị. Mgbe o wuliri elu ọsa akaniga o fetere ihe tarị ọ ga-adịga ese ọmadịgo ọ maka ndị ga-amaghị ma mama abịghị bụ maka nna na-eji nju omu na-atụ ukwu banyị ọ bụ ya ọmụlụrụ ji ọ tụwara ukwu n'ọbịa abịa anyị na-ajụ gị ya bụ nna shi emegegbu mgbe nna na-eji eme egwu ne abịa na ala Nsukka na anyị na-asọ nsọ asọchi ike Bọsụ na-efu alịgburu onye enye edilite ochi ji n'eka sani nwunye gị ụbọ onye nufu lata onye nufu ejekwugo onye ka ọzọ ma ọ bụrụ na o jekwuru onye ka ọzọ na ọbụme na-ajide ya ọga na-eme gị ya yere aji o nwere nke ọ bụ mmụọ ya furu ọmụrụ n'azụ ọga na-efesa kwa ya mgbe ọmụme nna ga-eji onye ọmụ ọ bụrụ na ọ ga na-eme ha nfu na ọ ga-abụ ejere ebe onye isi na ọ bụ ewu na ọkụkọ eweta oshi o sere dala segburu eweta akarụma weta ọkparụma ewere ilile wo semala wo meme na ebe gị bụ na ijikọtere nri
ndị onye m siri ọzọ ma a ga-emeghe ha nfu na onye kejekọja ahụ bụ onye na-alụ onye na-alụ onye nfu na ọ bụ ụmụ onye ọmụmụ ọ ga-abụghị osefolu n'azụ ọ ga-abụ ihe onye ọmụ ga n'otu ndị ọ na-agba onye ọmụ ma ọ bụrụ na ise nwunye gị a ga-eme na ome na-agba oge ma ọ bụrụ na ị ga-eji onye enye gị na nwunye gị ga-ebu ije dute nyene onye enye ọzọ ochi na akwa nfu gị na ha na-ajị na bife emedote bụ ma ekpofuru ogodo nfu ọ bụrụ mgbe ogodo na-ekpofu ogodo sụọ ọkụ kpota ogodo ọzọ ma ọ bụrụ ha nwa ọcha na ọ bụ abịa ekpofu ebufu bed nfu na-ego na ebe onye ka arụmama nsọ ala ya bụ bed nfu ganyere alịpetere onye nye nfu bed nfu onye enye ọzọ bịa na gaji na ata na ajị na ma na na-ekpofu afụmagụ maọbụ mmeri ego onyere nsogbu na-aja ekpofie esuo ya ọkụ gị na onwe ogu chọmọ ọkụkọ onye enye bịa ya chọ ọkụkọ nwoke onye enye ọkụkọ chọmọ onye ọkụkọ ya egbo oye gị na nwunye gị ejikọ gị na bụ ụmụada ga-erie n'ego arụmama nsọ ala ya bụ onye ke na-achọ ọkụkọ onye ke na-achọ onye ke n'ogbenye dupetere onye enye ma onye enye mmeri bịa na-achị ewu achọ ọkụkọ mbaje bụ eweta shishi wee seme ala rụmọkpa rụmaka ya m na-arụkwa ọkpa ọkụ ewe mmekpa hom bụ na nsogbu adịghị n'ebu ma a ga-emeghe hom na onye ka ejekọja ahụ ma ọ bụrụ onye nyebe oji na onye nyejekọja ahụ ma onye ka ọzọ mmemme ha nfụ dịta onye na-ebe ochi na akwa ya na nwunye na ji na ọrụma nsọ ala na-aja mmericha ekpofie nfu ewenekwa ọkọ omeme bụ na ọdịrọ nna anyị asị m juma ọ bụ a na-ana ego n'isi nwaanyị dịrị nwaanyị naga nwoke na mgbanụ na nsọ ala nfu ebido na-asị na nwaanyị ga nọ n'eka na ọlọrọ nwoke na nwoke nfu ga na alị azụ ji na nwunye na nsọ nfu ebido mgbanụ nfu ka ọ baga ọhụkwa ekele na esebe jụrụ mụ na onwe mbụ Michael ugwu obeta na mgbe onye ugwu bụrụ onye mụgbabe me nne mbụ onye ubolo me nna mbụ onye ubolo bụrụ ndị Nsukka na omenala doro m anya n'ebọsị na asị na-ejikọja ala nwaanyị ma atọba ego n'isi ya ọ bụ nwa ọsha ga na-asọ ma agụmala abụ nne mgbe bụ ọgbe ha naanị ndị mụrụ nwa na-ejere n'eka mgbe ndị na-ala ala na-eje n'eka mgbe nwa ọsha na-asọ ọga bụ anọte na fonu chire pịgburu ha ese gadọyi asa ga na agụ labụ n'ụbọchị nfu nwoke were ego tọbe n'onye na bụ nwunye n'ụmụnna ndị mụrụ nwa ya nọ n'ubu atata mmanya wee nugo onye enye para mmanya nụga nwunye kenu na-enye nne na-enye nna ya nwunye ke narị amanya aṅama nwunye ke chimeka na-ekekpa ọ bụ 10 naira o ọ bụ 1000 o ọ bụ 2 million o owo tọbesi na ihe adọ n'isi nwunye ebe bido bọsọm na nsọ ibido ihe omele nna ga na-eji na eka ga-eji ụgbanọ n'eze ego ma ya bụ nna na-eji bụ ọ bụ na ọ ma atụ ụkwụ jekwuru onye ka ọzọ ọ ga-abụghị ji omeme ihe rụrụ arụ o jekwuru onye ka ọzọ ọ ga-abụghị ji ya nwaanyị na-agba akwụna n'okpoghe pa aja ishwe nwaanyị ọzọ na-agba akwụna n'oji emego okpolite ụkwụ ekwenye m uwe oshwebe mgbe nwa na-achị bịa bụ oje shukwekwa ya nwa na-achị ọ m nọrọ agba akwụna n'oshwegekwa ya ta ọ bụrụ mama ya na-agba akwụna n'oshwegekwa na omenala iji adị maka na okpolite kwa onye na-agba akwụna wee oshwebe nne nna ji ma ọ ga-amaghị nne onye ọm na-agba akwụna onye ọm shobekwa ya amaghị ama na ga-egbu nwa ene ma ọkọ ndị isi gọrọ ọkwa na nụ mana ọ mara so nwa gịnị na-eme
bụ na ọhụrụ mbeba ogbonu kweze Jack nwa gịnị na-eme n'ihe mgbe ihe dị eme ọfụma onye mfu o shobere ukwe kwa enu fugene ya nna nfe jiri ma ọ bụ na ọ maara na nwa na akpa o jekwugburu onye ka ọzọ ma ọ bụ na ya na onwe ya asị na ji na ala ya ezunu gị na o mejute gị eho me ọnụ jute gị ya bi nfe eho sị ma aja riri mgbe ọzọ mgbe na nwanne nchi ya bụ nwoke riri nna m ejiri ọ na-eji tọn ole n'azụ mmịta ire tukpo ire ọ tọn ole n'azụ maọbụ mmịta ire ma onye ọmụnwụ ọ na-eme ebere na ọ na-egbu egbu ma onye ọmụnwụ nọ m na windo be chefugete ozie na ga evugete ozie n'ọnụ dọ ee nọ m na windo be chefugete ozie windo ga-adịghị mgbe ma asụ kpeja evugete ozi onye m na ifu n'ọnụ dọ nwaanyị na-efu nwụrụ mgbe nna jiri ndị ọbụla azụ ụlọ ba echi evugete ozie aga n'azụ ụlọ ya egwu mili eligheta n'ichezi nọ m n'azụ ụlọ evugete n'ichezi ji eji ya ọzọ enwụ anụmanụ n'obe mgbe ndị ọzọ ga-ama gị n'ure maka na o were ndị echi ọzọ ga-ama gị nye na ha eme ha ejere bịara nwaanyị tụwara ụkwụ bụ na windo bechi evugete ozie na-echighị na ọnụ dọ evugete ozie ma ọ bụ nne nwaanyị atụwa ụkwụ lata bịa lata be ji ọ ya bata kpọta be ji ya mana gị nwere mgbe o jere dị afọ efughị na nwere nke mmeri n'ugboleke na nwaanyị jere lata were azụ pieri n'ime ụlọ be ji esi ahụ mere aga abịa ji na azụ je pịate gbara ije nkete o medịghị izu atọ ọ na-azụrụ ya ma ọ bụ na ji ya nọgụ mgbe ọ latara ha ji ga anọghị mgbe ọ lata na ndị nna nọ n'ụlọ ndị nna nwe ebe ihe ọ ga-eji n'azụ epete ga-abụ ihe ọ ga-eji n'azụ epete bụ na ọ mara ijere ekikichi ya ma ọ na-eche na ndị nna anọghị na mgbe nfe o jekọ na ọ na-eche na ndị nna anọghị mgbe ndị nna nọ ha nụfụ ọ bụ na ọ ma ewere azụ pete na mgbe nwere egbe obodo nọ nụfụ mmanya agụ jiri azụ ya epete onye nwere ike ichi mkpụsị gbata ka ọ bụ ọgba obute na-echi mkpa ihe ga-agbasa gị ndị nna bụ sekuriti nọ n'ọnụ mkpụrụ enye ahepụ n'ọnụ mkpụrụ ndị nna nọ gịnị ga-abụ ihe nwere ike ime izọrọ ndụ ya nụfụ na ọma na ọ dị ama n'iwu ọ bụrụ na onye ọma ejegburu lata kweta ka na-adara iwu nke mbụ na-eji ihe nfangụ mnyibe ma eji emegu owelite ha na-eri erigbochi n'ọnụ ya kama nwaanyị nụfụsị emere ụlọ nne mgbe nfa chọpụtara nwaanyị ga na-esi ụlọ ọ ga-ego ewu ọ ga-ego ọkụkọ ọ ga-ego shwie ọ ga-ego ji ọ ga-ego mmanya nkwụ ogorie nfilila ji esi ụlọ gore ego kpo na nwoke na-efolọrọ nwaanyị ya na nwunye ege bume eji imego were ntu de n'ọnụ na ọ bụ ụmụ ego alụcholego nwaanyị ụmụ nwoke ga-alụcholego nwaanyị ekpo tinye nfu n'ọnụ mkpụrụ be ji enufu maọbụ be nna ji ya ekpo tinye n'ọnụ mkpụrụ nwunye nna ji ewefute ite kpofute afere kpofute ụkọrọ eji eme nri kponuga ahịa ụmụ ego alụfụ nọmba m sigiri erigiri kpo etigire nfu nle jiri kpo ma bifo ha esi ya na-aje weta shwie ọkụkọ ike mgbe ya bụ ọkụkọ ike mgbe ewuo eriri nnukwu ya wee gbahete iche ezu ha wefute nọ nnukwu nwee nyefu were mmiri abụzụ ihe a na-eke mmiri abụzụ mmiri echetara echete mgbe ụlọ everyvood ga-awụsiteg na maọbụ jee n'ihi ihe kete mmiri abụzụ mgbe mmiri na-agbada ịghadom obele gana ọgbalaga eweote mmiri abụzụ nfu nwunye nfu kpụrụ ya n'ọnụ ọvụse ọkpụrụ ya n'ọnụ ọvụse ugboro anọ
o mezuru ehom so o mere me ga o ọzọ emenewo na arụmasị ala owo nyamọnụ ya ugboro na ọhọm n'ikpe ume gaala fo onye ihe nwoke na-efe ụlọ nwaanyị anọghị mbọ nọbụ n'ikpe ume gaala nụ onye amọnụ ugboro na ọha nfo alawa nwa ọkụkọ nfo ọnụ wee kweme na ala vụta emere ha mere emekpo ọ bụrụ ewu bo wutere ume gaala gbe nọ nnukwu ọ bụrụ oke ọkụ bo wutere ume gaala gbe nọ nnukwu mba even hejiri kpo mmanụ hejiri kpo nwunye onye nfe weghị iteje pịa ebe ha kama ewere eji asa ma ejefu n'ọbụ ewere eji asa ma ewere mmiri sacha eja befọ na ewere ite nfe ta afere ta ụkọrọ nfe lela maka na ewere ya la ma asa gị aha nfe nwoke nfe rie ya na ejide nna na-ejikwe nwoke na ọ bụghị sọsọ nwaanyị mee nna na-eji ihe m na-ajụ bụ ya na mgba na ọlata masị atụwarụkwu a na-eme nle na opetego ka na-emekpe rie chibụọ nwoke na-agba nwoke ọ bụrụ na ọ bụ nna jie na nwoke nne nna jie nfa ji na akọgịbehe ma ọ bụrụ na ọ bụ nwoke na onwe ya na nwoke nfa ji na akọgịbehe ga-eji nwoke ga-eji nwoke bụ nwoke mara sise mele mind maka na mgbe ọ na-emeso ụmụ nwoke ike bụ ha na ụka bịa bevran ma na ga-emere ụka na ụka emeteghe ya mgbe ọ na-eji nwoke ịmara na nwunye gị tụwara ụkwụ maọbụ na omere ihe ọzọ ma emerugo omenala nke mbụ na-eji eji nwoke bụ ijide ihe aka agaghị eme ka arụ ga-ete gị ike ga maka oriri jokonu ọzọ na-eji nwoke bụ gịnị stroke ọ na-akata ị ga-eme ka a na-ajokonu ọ na-eji nwoke ejisi nwoke ike mmemme ọ na-eji nwoke bụ ịdịrị shọ na nwunye gị na-eme ihe dị ha na ma ị chanụ gị akamanụ gị kacha nchesi n'onwe ihe ọ bụ ị ga na-eri ihe ji n'aka aṅụ mmiri gị na-aga na-ajị na ma ị ma gị na ọ ga-ama ugwu onye ọzọ onye Igbo mere m ị na-ejikwa esi abịa na ebe ọsụ ọ m na-egbugbe nna na-aja ajụ ya gị na mmadụ ole ji narị ọ bụzụ na ihere ekweghị ọgụgụ ọ chịrị eji adụ ọ bụrụ onye na-ọsụ na ọ bụ onye na-ete emeghị ha ọzọ ma ọ bụrụ mmadụ eto ọsọ bụ mmadụ eto onye m chịrị eji adọ iji agụpụta mkpụrụ eja ya bụ omenala ya bụ ihe bụ nna na-agbagotekwuru ọ bụ na anyị nwoke ọzọ na-eji ma ọ bụ na ị na-ejekwu nwunye onye na na-eji gị ị nụrụ ejekwu nwunye onye mgbe ji nwunye nke gị mgbe ji nwunye nke gị mgbe ji onye ọmụdụ ndụ n'abụghị na ọ bụ onye ji enwume ị nụrụ ejekwu nwunye onye na-eme ji edo ndụ na nna bịakwute gị n'ọmụbụ ọtụ ya ya ọtụ ya bụ imere mụcha ị ga-ezuzu ka ojoko na ọ bụ konstitushọn ndị isi ga-adịghị n'akwụkwọ ọ bụrụ na orugwu ị ga-ekoje egwu ihe na-asị gị gbọmefa mmadụ ị ga-agba efe ọ bụrụ na ị na-ezu oshi si na gị na na-ezu oshi ma ezukọ ọzọ ga-egbule ọ bụrụ na ije kwuchi eme nwunye onye ya agwa abụọ ma ị na-agba efe bọsa asị gị na onye isi erugu ga na-agba efe na onye isi rugu dịga ana m nọ onye isi ru m ta nwe ọcha nne m gaba onye isi ụmụ gbabe na ụmụada ji abịa echi ụmụ ụra ọ bụrụ ga-echile na ụmụada ji abịa echi ụmụ ụra ụmụada ji anọrọ ha gegide egwu nri ha ji eri na mmanya ha ji aṅụ na ele ji adịrị chibọ mgbanfu chibọrọ ụka ọkụ kwarịchi ga na-ekpoghe ụmụada ka ụmụ mbi ememenu ha mkpụrụ ewu nna nagaghị woto nekwa ọkụkọ ha sị m bụ agọmọhọ mgbanfu asị m bịa agọmọhọ ọ bụrụ na m zuru ochi ọ bụrụ na m zuru ochi na-ama ka na-ezuru m ochi na ọ bụ na bido nta na-ezighị m ọzọ ọ bụ na m jekwuru nwunye onye
na maka na ejekwuru m nwunye ne ma bido nta na ejekwu m ọzọ ọ bụ na m gwara eje ọgwụ bombe ndị nna na-akpọ mmadụ isi n'ikpo ha lebi n'aka ya n'ikpo ma dalile ị ga-akpọ ga efa n'ịgọgọ nna n'ọbụ ịka ihe ọjọọ ọ bụ na o nwere ihe ọjọọ imeri ịkama ọ bụ na igburu onye na-eje ọgwụ maọbụ na igburu onye na-amaghị ama maọbụ na ya na-ada na igburu onye na-eso n'ọmụmụ nke ahịa ịkọwara efule ejighị ilimili kọwara akọwa kpee iso ndị nna ha na unu ga-alaja be m na bido nta na-emeghị m ọzọ mmekọ m ọzọ nna were m ikpuru mmiri n'ọnụ buso ya ugboro anọ ịnyama ọnụ ihe asa nke mere eme ma ọ bụrụ na imere ihe ọjọọ dị ha na ya mere na agba anụ ma anyị ga-emegụ na ịgọrọ na nnọkọta ịkarị ihe ga-emegụ ise na nna bụ garị ihe ọzọ m gara ajụ bụ bata nwa ja ma isi ama bụsị n'ala ya bụ ọkpara bụ isi isi ama bịa bụ ọkpara bụ isi mgbe na-efe anọle na onye asị n'obi isi ama omenala be anyị nọ na ma bụ nkọwa mgbe mmuchi ga-amaghị m ihe mmadụ ise omenala akwụkwọ ga-agwụ na ọdịni ise Yaro. Omenala. Ya bumba. Nwa lekele. Ọzọ bụ na ịnere agọ nna. N'ihi ya na-edodo. Ị ga na-ene ya ịgọkọ niile eme ma nwere nke egbuburu, emeburu. N'ụmụ nwaanyị na-emebiri ya. Jewo jedebe bịa. Jebe bịa. Mekeme nna gị. Mekeme nna anya. Ị ga na-agbakwasị nna gị anya, ọhọ nfụ ị ga na-agbakwasị ya anya. Mara ma nwere ihe mere na. Mgbe na ikwuru na be m SM na ajiji nwoshan. Nsumbe m jumale kunu. Nnu be bu ndị ọgaranya. Mara ya bibili. Eme na nunu nta mara. Me ndị ọzọ eze mara. Ndị njọ m na ọ ga-abụ efuta ekechikwo na ma ọ bụ jee gwọta ọgwụ kechikwo me hetewarụkwu jere ifuma ekegbure ekike wit Holandi si ego gbagotere hega nọ na grupu telile eme ana ekechite nna na hem ndị nyama ana ekechite nna na enye ekechite a na-eme na ya nfụ nna nọ mgbe ijiri onye enye na before nwunye gị na-eme ha nfụ n'ọjị nwunye ji agwa magị gị ugboro ebo sogo na iwu ndị nje omenala na-emegbute ọgbanje ha na-eme ọ ga na-afụma ma onye bịara sị kechite n'ihe na enya ọ maghị na mmụ nọ mbọ m ọ si eziokwu mere emechiri nlata ji agwa m ajie sa na nwunye gị na mgbe m jekwutere n'ụmụ ole Sane nwunye gị na na-ego bịara mmemme nnọmbọ m na ihe ọ na-agwara ya bụ ujere je bete n'ihe nna a na-aga agụ bete ọhọnfụ wete n'ihe ma aka eme enya wee gwa m asị a na-ege nwunye gị na-emekwa ebo gbọsọ ujere na omeme igwebe Jacob anaghị mgbe ọ dara m n'ụmụ ndị ha nfọ ọ ga-asa nwunye ha na-ebu ndị nna gbuo ha na nwe gbuo ya na onwe ya bụ nwoke maka na igwe mama nne ya mgbetụrụ ụmụ ndị ọ nọ ya dị ọ na-egbu onye ke ma ọ bụrụ na onye ke na-agwa m onye ke ma o kweteghị ma ọ bụ na ọ fụrụ nwunye n'anya ndị nje ọmụ ọgbaje na ji ha bụ masị ha egbuo ji ha na ji ha fụrụ nọ na-eme aja abụ onye keshi iburu veji ya awụ onye keshi gba m onye ka ọtọ onye ka ọzọ niile ji ọgbanje na ịga na eme sala na-arụ sala ma bụ ome na agbo ha enweghị ndị nyam ọgbanje nfa omumasị na-egbo ji ha ọ bụ ya na-eme nna nna aha gị ike gị enya n'iwu na nna bụ uhere oje kemgbe nfu
Ya mne na na agwọ ha gwọchite n'ego na nfe nya. Mgbe ha agwọgo na ha gwọchite na nya. Na agwọgburu ji he. No na ha na agwọgburu. Ji he kwetego n'eziokwu. Ma ji he nwetego onwe ọha. Abịa na nke njom na ngwọchi nna nya. Ga nwanyị ekogo bụ na ọgwọchite gị nna nya. No bụ ihe agọrọ abamọ na kwụrụ anyị. Na ngwọchi anya lebe n'ogboji. Ngwọchi anya le before na ogboji ebe na ji eji ama. Ma ji e ga amaghị na onye bụ gabada ya. Onye lagịrị. No bụ ji e mara sị na-abịa bịa igbe a na-enwunye. Ya bụ mgbe ọ na-anọ egbu nwoke. Mere nwoke ga-amaga. Ma nwoke ga-amaga. Nna ya dote ifu ga-egwochi gị anya. Were konkriti wuchite n'ọba ebe ọ na-okuwe. Ọ da nwaanyị segburu. Ọ yere akwaghị. Ihe ọzọ. Na o nwere ihe duze bụ. Ụfọdụ na-esi na accident. Ụfọdụ na-esi n'ihe erite. Nwoke negere onwe anya negere nekpo. Na ya bụ ego onye ji atụ nwaanyị ime. Na-enweghị ike ịtụ nwaanyị ime. Na o je busi nwunye na alụbolo. Ma o je ya mụtara na nwa. Ma mgbe nwoke je busi nwunye. Na o je eme ma ụmụnna amara. Oshikiri mee oweta ọkụkọ. Ekem onye bụ onye isi. N'ụmụnna ha. Ọnọdụ mba m sị, enegwuru m enya o, na-aga mee nwoke n'ọnụ o. Na-atụkụta m nwaanyị mme. N'ọbụ ndị nna. Une na-ejele nwunye m o, une na-ejele nwunye onwe m, ma amụtara m nwa na-enwe adammkpa na ebe m. Onye ji anọchi anya. Emeri ihe dị na mere emekpo ha jibiri ori ebuse na nwaanyị. N'ikpo ụmụnne gị. Mana ọ bụ gị ebuse nụ gị, ị ga-eji akọ ji gị ọnụ. Maka na i were ekọrọ ji gị ọnụ, iwe ya na nsogbu abịa. N'aka ma aka dị. Ọ ga-agọchime. Ya bụ omenala. Mana ọ bụ na ebuse n'onye m. Ebuse n'onye m. No, hala amamara na-ebuse. Na na-ejikọ gị. Ọ bụ na ọ bụ dịka onye na-ọtụrụ ime. Ọmụma nwa na-enwere ike ọbịaba agọ ime nna. Ọ lachitere ebe gị. Ọ ga na-ebe gị nwa sị. Ọkparị na ọ lachitere ọzọ bụ esi n'igwe. Mgbe na fe busini o jere ya tụta ime n'ọmụma nwanchinfu na ọlata bịa ma ọ oge erugide ogoja amịa o were ọkụkọ lachite ebe egbugbe menna ọ bụ na ọ tụrụ ime pọnwe nke nọbe onye kenufu isi amachere ibuse ni nwunye gị na nwunye gị ya akpakete mụtara ndị nwa ma bebe ma o siri eri ni ga na-eri ni busemeni ni iwe ji gị na handful ọ na-esi eri ni ga na-eri ya na gị na onwe oge enwekogo nsogbu ma enwe onye na onwe enwekogo nsogbu ma ọ ni nọọma n'ikpọ ha buseni ma ọ ni nọọma n'ikpọ ụmụnne gị na ọnụ nna buseni mgbe nfe ibuseni ọ na-akpa na ọ bụ nwa bụ ihe bụ mkpa gị ịchọrọ onye ọnụla ejebe oshiri na ọ gbasara na ọ bụ nwa bụ mkpa gị ma ihe ọzọ m chọpụtara bụ na ọ bụrụ na nwunye n'ibusiri nwunye gị ma onwe m onye nwunye gị na-eji ebe na nwunye gị ji eme ma gị na onwe gị mata onye ọm mgbe nfe amụmara nwa na onye ọm ji abịaba aga ọhụ onye tụrụ ime ji abịaba aga ọhụ ma nwa dịrị ndụ maka na onye tụrụ ime ga-adaghị be gị ba aga ọhụ o were okwete o nwere usa na-eke okwete o wee ezu anyị n'ala gọrọ ọhụ gọrọ ego kpo ofetu okwete fu uwe tai na-enwe nva anwụ ya bụ onye tụrụ ime nọrọ be were okwete ntụgọma kwa ọ nọrọ be nwere ọzọ na-eme ọ bụrụ na onye na-atụta gị ime mụma nwa maka na ele aka na nwere ọbụ ọjị na ama nwa
Iwe iwe gada a na-eshi keteke mgbe ọ na-ji na nwanne. iwe gada a na-eshi na-amụta anaghị nwa gị na onwe ogu na ọba amụta oyi bọsọ m ije ebute ọgbọ ike wụzụ anyị mgbe na ọgbụ ike nfu melitere enwe obere isi ọ bụrụ na nwa na-achọta nwa a na ọgụ na ọmụ na nwa gị gbuo ya ibe ọgbụ ike nfu ya hụ ya na onwe onye chọta ya n'ihe mgbasị maọbụ chọta ya n'iwe ya na onwe enwe onye ji nara nwa akwa mbụsị na ya ihe dị na ya mgbe ejima ga na anụ ihe ọ ga ndụcholi n'obi tụmọ n'ime ha bụ gị Techile, onwere basum na sundu be mje ja try maleke na. Eye feto kwete na ga. Ewe egwuru aluguru egwuru. Uchite ezaburu okwu. Ha gure egwugba o kwete ndị mmeze gbara ga yi na no mu ndị ha yara ọzọ gbara ga yi na. Ha gbahete ugboro no gi ifego kwete ni ifete gi. Onye ji nara nwa be ya bụ ha kafe. Na ichoje koni ni nego na ewu isi go. Ni iweda no nye ji nara nwa ga na eme nwa anwụ sitere na shi nwa imebi na enwe segwuru mocho aji na bojo imebi no nwere ụzọ o ji ya kpati iwe ya ba na eme ni abugo halle bi ja saba ko mo hoba go ihe ọzọ m ga na-ajụ bụ ọ bụ na amụma nwa Chineke ga-enyere bọsụ n'ofu amụrụ nwa Chineke nwere mmemme a na-eme n'onye n'ofu bụ ya bịa tụrụ ime nwa Chineke ebusoro nwa onye mụ na onwe m bụ na ga-enwe onye enye m mara nwa ma m tụrụ ime na ọ bụ ji nwaanyị fụ bịara ba gwa m sị m na nwunye ya amụmakwa nwa nsi eziokwu ọsị m mmere ahụ si ọbaga gede bosi na chi nwa ji n'aka bụ kamara mụ na onwe m goro 1 gallon ma ajeje ma nwenye ka egburu ewu ngala ka ewe ka ewu nga m onye rụrụ ya bụ ọrụ onye rụrụ ọrụ ya kwa na mmadụ ebe na onye kenefu na alụghị na mmanụ onye na-abịa mụta mmiri ya nwa na abụ ya mụ nwa ewere ụsọ sogiri ma iwe bata na nwa ga ngụgo mmeri si lekpelekpe. This matter get as it be. This matter get as it be, but as it be so, we don't hear from our elders. The whole thing, how it takes up. So, you will be woman will say, you want marry come this side. You suppose no say, you got to keep your leg one place for your own safety. With the child safety as well. So, faithfulness. That be the main thing where our elders they try to tell us say as woman where they marry come you got to be faithful. That faithful means say now only your husband you go there for. If your husband like me you go marry 20, carry 20, born 20 outside, you won't be say tradition say you must be faithful to your own husband. So thank you very much for following our tradition topic today. Thank you for watching us. Don't forget to subscribe to our YouTube channel, Dimma Arts and Crafts, our Instagram. Follow us on our social media platforms. Share our video for those single planning to get married, those on that married that doesn't know the tradition, to learn from it as well, so that we all understand the tradition. It's not difficult to maintain, it's just lack of understanding of the tradition as well. Thank you very much. May God bless. May God bless you. Thanks for watching. Thank you very much. Thank you. God bless you too. Thank you very much.